Igbo enwere ezigbo aba onye ka nje agwa unu tụnyala ya uche ka anyị bụrụ Igbo anyị bụ ka anyị mara Igbo anyị bụ ka anyị desile n'Igbo zaba n'Igbo ewe prọfet Aruvaluezeama Igbo niile mmadụ a na-agọrọ be nne ya agọ mmadụ a na-agbarọlụ be nne ya ọsọ no retreat no surrender forward ever backward never onye kwunibe anyị na-eme na ọgwa n'ụwa ka anyị na-eme mụ na ịgba mba anyị ga-ejeli Chukwu na ọdịnala ozi na-ekwe m na-agala ụwa na-eme akata ka nya na-agụkwa emelie onye ego a na-akpọtọrọ ibe meli nwanne ya onye egwu a na-akpọtọrọ ibe meli nwanne ya Igbo mụrụ onye ụjọ a na-akpọtọrọ ibe meli nwanne ya onye unu ya na-agba n'ọkụ ọ na-achụ n'ntoke ajụjụ ụmụ wee bụrụ ọbịbịa onye isi ala Tunubu gara Anambra steeti kedụ ọ bịara mebule ụmụnne m asị m ukwu ga-ekwure isi na ọ dị ka ndị amoosu na-ejebe izuzu inelu enye anya izuzu ndị amoosu na-abụrụ ezigbo izuzu ya wee odezu eberebe bụ onye ka njidụwa onye unu ya na-akpọ ọkụ ọ na-achụ nsọ ọnya kedu na nwa maazị nna m ndị ahụ eche m mgbe ibe unu ga-ekwu na Tunubu bịara ka e nwee elu ka atụọ elu mali ka a ga-esi mee wee raka na nwa m maazị nna m ndị ahụ ọnụ na-ekwuru unu bụ ndị agbago m unu mbụ eweruke maazị nna m ndị ahụ ịbụla anyị ewere Igbo meri pepe sup unu na-esi m ngọ kedu ibe na-eme tata ọsena ibe unu na-ahụ n'anya unu azara ajụjụ wee kwue obi kọmishọn epọtụ Anambra international airport bụ nsogbu unu nwere jụkwanụ onwu na ajụjụ maọbụ Niger Bridge bụ nsogbu unu nwere ndị Igbo chetani n'oge Izrel oge nke ndị Izrel ebe onye kwu ka ibi ya na-akwụ Chukwu ugwu Moses n'azụ Igbo mmadụ Izrel Moses n'azụ Igbo buru ibu ụba alụ emeso okwe ka ọ na-eme katama otuto gwadịrọ n'ụka mba ije Tunubu bịara na Anambra bụ ajọ ije iwe njerelere na mgbelejele ogidi ijele ajọ ije ọbala ọkala dị n'ime ihe awụwo dị n'ime ihe ndị isi ya ka bụ Igbo na-aba mba ya bụ anụ ugili ndị aka ndị isi ya Igbo jide na awa na-aba na-aba mba na anụ emesi okwe n'ihu onye bụ ibi na ngada ọ na-agba na-aba anụ ajụjụ ka na-ajụ anị ka unu ga-eme ekwube n'ụtụtụ anụ ekwube n'anyasị anụ ekwube n'ehihie anụ ebi anyị ga na-esizili n'Igbo belili n'Igbo ajụjụ ka na-ajụ unu a na-ekwu na isi abụla enwe adịrọ mma unu jegbawa ukwu enyi isi n'etiti baba wee jụọ baba na-akpụ isi atụ okwu ga nna amalụ unu ọ na-abụkwu ụzọ Igbo mụrụ alụ emesi okwu enyi ka ọ na-eme a na
ebido election abụrụ m ndị Igbo o nwere oge unu ga-eketa na Abuja onye ọbụla bụ anụ ụlọ anyị kwuru okwu freedom ojulu ajụ gịnị na-emeta Chigbo bụ Chigbo niile enwere na Naịjirịa o nwere onye Igbo abụrụ n'ọcha ajụjụ ka nna Sheikh Kennedy senior senator Naịjirịa ọ bụ onye Igbo bụ army staff ọ bụ onye president Naịjirịa ọ bụ onye vice Naịjirịa ajụjụ ka nka na-ajụ ọ bụ onye inspector general police Naịjirịa ọ bụ onye ajụjụ ka nna ajụ ndị isi custom ọkwa niile enwere na Naịjirịa kedu onye Igbo nọ n'isi na presidential area unu azara ya aka m na-ajụkwu unu ajụjụ special advisor to the president ọ bụ onye senior advocate of Nigeria ajụjụ ka nna ajụ ọ bụ onye Igbo ka ntụ unu chukwula echi anya ụlọ bịakwula abịa mmadụ jidere ori bịalị na adị ya ezuwe o jidere n'aka ejebe kọt olusie kọt gbala onye bịala ori na adị ya aka ebe ye ndị Igbo mụrụ Tinubu ụlọ bụrụ Peter Obi na-election o mesie bịa na ala Igbo unu mee ibe asị isi eme na-etere emewo Kennedy na-alụbụ alụ katamasi abụli ya Tinubu bịalị na ala Igbo unu chie nye dịka ọbata ofu Anambra steeti ewe mmadụ ọnọzikwanị na ala Igbo na-apụta onye zulugori ikwuwelu okpueze n'isi Igbo politicians chụkwa n'ọnwụ na ajụjụ onye na-emebi chụkwa enweghị ajụjụ maka ego onye lele onye agbata obi ya maka ego ọgaba ga-arụ kedu onye ị ga na-ebese onye ka ị ga-agbagwo onye na-amụchi nnu ya lelu ya akwụ ga-agwụ ya n'iru ka ọ na-anwa onye na-emebi anya gị n'afọ ka ị ga-eji Igbo akaligo mba ji a na-arụ n'ọkụ mbọsị ome agbago m ahịa na-abịa Njuka n'unu onwenugo gọvanọ onye jela ana Yoruba Rusia epunye ya okwu ọzọ ndị Yoruba n'isi unu atọkwana mmanwụ anyị jide ndị isi ya aka na-enwezi iwo na ndị ọzọ ndị isi ya aka kwụsịrị mụzi ya ụlọ ozi ndị Igbo mana Anambra steeti niile ọ bụrụ ibe ekwuru ka a na-eme ije prezidenti Naịjirịa Tinubu jere na be Ekpo awụwọlibu n'ime ihe ọbara ọgala dị n'ime ihe ndị isi ga-ewo iwo na ọ bụrụ ibe abalị ka na-eme unu si na anyị Igbo okwu si gụwa rọba anya bụrụ okwu we have reconciled and we have reconciliation
sekuriti ọda bụ na ndị a chụrụ ọsọ ndị magazi chụrụ ọsọ ndị ori na ndị ama ndị gbara ọsọ n'ime obodo ka eji wee gwa mụzie sekuriti onye ori a na-achụrụ ori onye ori a na-achụrụ obodo gbanị nwa m isi ezelensi soludo onye luwa anya ka amali ma ọ bụ Fulani ọkwazikwa sekuriti ewe oji ncha gwa ọrụ mari na onwe ya egwugwu anyị oge mgbe enweghị egwu anyị jibuli ilu anyị ji ego mama m nwanyị mma arụ oke mmanwụ ebu na-eyi igbe egwu alụzi ọdụ n'olu ụwa bịa ode njinji nne m eze nwanyị nọkwa nso ibe enweme agba na-abụ ezu n'ọma mbala nwụziome agba ọkala ete naija nọzibiome uzizi uge n'ọkala igba arịa mụjide eberebe ekwusi oni ka ọ na-elugo oge alụsi arochukwu igbo jide ebube mmanwụ ọgbọ gịlịgịlị ata oke mmiri osu girigiri nsugbe ejide osi na mmiri ana osugide mmanwụ na-agbala ọra alụsi nwere eke ewe arọ na-ego na-eri eke na na nteja aka bala odo aja na nteja abụọ ihe bụ n'aka n'ele ọmụmanwụ na-ebe ejiri m egwu nwe ejebe ogene ka ọka azụ na-eje ọka azụ ejebe osisi na mmiri ya na ihe elu alụsị ụmụ ọgbọgọ egwu ada egwu na-akpọ ide chi meka ọgwụ ego ọrụ emeka nwa m ọgwụ ego onye mma ọgbọgọ alụsị ụmụ ọgbọgọ egwu na-akpọgo ya bụ na ọgwụ ego gọvanọ Anambra steeti ka Obi anyị na-echekwadị ọbata ụlọ adị mma eze ọgbọgọ ndị egwu n'Igbo niile eze ọgbọgọ ndị egwu ọdụ nwanyị nke Naijiria mepụrụ ọjọ na-atụ alụsị oji moto eme ọsọ ọsọ oge ọba iri mere erike eziokwu a na-agụrịrị ugokwu eche mma nwa bit motos Nigeria Limited bụrụ ọka aka ya wee ijisie n'ọka Unizik nebe anya n'aka nri gị ị ga-abụrịrị ebe a kpọsara moto ebe deliviti moto Nigeria Limited moto bụ na ị chọrọ anyị nwere enwe ilusie Unizik Junction ị ga-agara wambo ibuviti moto Nigeria Limited n'aka eso m n'egwu erenye m oji ajebe ekenere aje kene ndị eji mali ntega bụ na Cameroon mepụrụ onye na-atụrụ alụsị omega agụ onye iru chi mana mmụ ebi nte ji ka anyị na-akpọ ọ bụ chief okeke nwa
ọsọ manjerigo bịa bịa gbalị bọọdụ onye bụ shama managing director Sumokan ọtọmọba ka enwere na kemeru a na-agba ọgwụ n'igwe oche ike ekweni onye bụbu shaman general NDU ndị ntega bọgụ na Cameroon branch okeke nwa ya Sumokan Nigeria Sumokan West Africa Limited oge ka anyị na-ekwulu onye egwu na-ekwulu nwere ebe ọ na-eme Ghana lọk sis lọk nwanyị mma Adamuchi na-ekwulu ogologo ala inyere nwafọ ya onye ga na-edu Ozodiema ka ụmụ agbara ya ọdụkọ onye egwu na-akpọ nwa nkwụ ọdụkọ na mma anụnwa nwanne eji obisi nwanne osu udo na mma anụnwa Sumokan manjeriko esi m kwadosiri ike na mbọsị ị ga-akpọpe plaza gị ma mmụọ evinti obi kpọrọ okeke plaza n'ịga kwali mụ na ndị egwu m yunifọm n'ogbu na anyị ga-anọ mbọsị abụ tiji ya egwusi ewe Sumokan Nigeria Limited ana m ekenekwe ọsọ mmanwụ na-agbalọ onye ọrụ kaadị dịka anyị na-akpọ Cameroon arụsị nwere Igbo bụ ana m ekene egwu abịa ya dịka anyị na-egwuo ọbụ chifu Chukwuma UBA ụba ndị ka anyị na-akpọ one with God is majority onye ama ọkpọrụ ka dị na n'ibide ndị ka egwu na-akpọ dealers moto basi enwere na Cameroon oyim injinia Chukwu nwanyị ọrụ ga ọ na-emebe taya ọ na-emebe ekwu moto ọ na-emekwu impọtụ esipọtụ wesi m kenekwuwe dozi agụ nwanyị mma aba dozi agụ nwanyị mma lọl Mrs. Chinelo ụba UBA osodi achụta erisi wee bata be UBA erisi bata bụ ụba ji wee gakwuo nwanyị mma kelele ewe dabodoziapụ Chinelo UBA ụba ọ mụtara ihe ọmụmụ karịa ọ mụtara nwago ọ mụtara nwaanyị diọkpala eze ka nna nọ Chimodu chekwu nwa m Chukwu ụmụ oge ụba egwugwu adịghị abụ nwanyị mma ezigbo ada Chiamaka so na ndị bụ ụkpa UBA egwu na-ekene ya bụ odoziabụ ya Chinelo Mrs. nwanyị ọ mụtara ọyị anyị ejima nwoke na ọ wee dị mma nwa m uchi na-emere m
ịchọba moto na-ele chọba oyi chukwu ịchọba ezigbo batịrị ị ga-etinye na moto chọba miracle batịrị webụ ọya anyị chukwu ya bụ CEO managing director miracle batịrị ezuru mba niile ịchọba taya ọbụ chọba oyi chukwu mụba yawe oyimu basireti yuki anyị keneli onye ruka gelele ebune egwu na-ego mmadụ ga-ejide obodo anọ egwu akpọlitebe ezigbo mmadụ nwa nwere obi obele nwa mere akụ abụnye udo alụsị nwere igbo bụ nnọọ ibe emegwe n'oyi ma abụnye udo menti pawa na parakọt egwu na-afọ ibe gị ojije na-eme ojiliste eme wọ́pọ̀ máa bù ní ọdún ìjọ ìjọba ilé àbúyé ego àbúyé udo láti bọ́wọ̀ Nigeria limited ìbọn kàkẹ́ ọbẹ̀lẹ̀ nwa na-ayẹ ẹ̀zayọ ụfọdụ na-azọ ẹ̀zazọ kelele egwune o si mụ kenekwu ezigbo nwanne ya nna m ndị Kristian nwafọ onye ka anyị na-akpọ akwụkwọ ego sokwu na ọjọọ mma ojimechi na-eme ojimoto akpa aka akwụkwọ ego Igbo na India egwu ugeleli gị o jide onye mmadụ ka oge eri akọ na nri ya mmadụ bụ na mmọnwụ gbajiri na-ekpuchi akwụkwọ ego CEO Chairman Managing Director High Movement Hotel enwere na Lagos State ilusie Isheri Showarite Movement Hotel yebe anyị na-enwe ọcha yebe anyị na-eli na-aṅụ n'egoli ọkacha mma ewe akwụkwọ ego meli ya Aruvaluezeama Igbo nwejebe Pakistan meki iji weje Pakistan aba ọ bụ maka oke nwa ship ọzọ mma ele ya siri chidozi ya action man n'ụmụ abaka ogwu dị n'ụmụ mba ndị agụ na-esi agụ local gọọmenti n'Enugu steeti onye ka a na-eti o mesiri obu mbọsị nwanụ n'ụmụ mba na ndị agụ ụmụ mba egwu na-agbago igwe ndị Igbo na Pakistan eze ndị Igbo na Pakistan egwugwu Ozoemena Nsugbe na-ekene gị onye mere ike eze ndị Igbo jisie ike eze anụ anwụrụ anwụ kokokele eze Igbo na Pakistan kelele o si m keneli ya ezigbo nwanne ya unu mana ọbala adịrọ ka mmiri na ọbala na-esi isi nwanne na-eji aka mgbe ozu sibere isi n'enu aishi bazụ ụka animalụ enyi nwanọ bụ ụmụ mba egwu na-akpọ gị onye ụmụ mba ndị agụ onye ga na-etukwu
ọfụ ụmụ mba ndị agụ alụsị oji moto eme ọgọ bịa alụsị oji moto eme ọgọ bịa meeli m ọgọ nke m onye ji moto eme ọgọ ọsọ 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 ihe mma m onye mposi ebe ọ bụ n'iji moto eme ọgọ ma m ji ọkpa aka ana m atụkwa n'anya gị alụsị ụmụ mba ji na-egwu egwu aba o si m kenekwueli ya Chief Anthony Anyamalụ nzabata wanụ n'ụmụ mba ndị agụ ewe nzabata dịkọrọ dịka na dị mmadụ ndị ụmụ mba ndị agụ ụmụ mba ndị agụ ụmụ mba ndị agụ enwere ọba n'anya mmadụ ka ele egwu anyị nwere ugwu na mba na mba ibe emena ugwu ibe emena anyị ndị ụmụ mba ndị agụ ibe emena ndị oyibo mkpọrọ ebe a mmadụ ka iji wee bata obodo egwu na-ejebe n'ọka ebe anyị na-abata ọka ọ bụ maka ezi ọhịa anyị ezi ohi ga-ejo nwanne Ọjụrụchukwu nwaka bụ eze ka anyị wee bata ọka Ọjụrụchukwu nwaka bụ eze n'ọka egwu na-akpọhọrịgo aba onye mụnnọ ka evileji ọka ji ide odogwu bụkwa n'ọchọ mmụọ onye ka na-etu ike mba n'ọka ike mba ọka omenka bụrụ n'anya ike mba aba onye ka na-etu egwe dike n'ọbụ ụlọ nwa n'ụmụnnọ ke n'ọka onye ọbụla agba yala yala utu nkịta niile bụzi onye ọnya odogwu ike mba oke mmanwụ eji mara obodo ya n'ụmụnne ka n'ọka ike mba ọchọ mma obodo ya ike mba chionya dị n'izufe n'ebe a na-agba ike mba ya wee ya oke ike mba n'ọka onye ụmụnne ga n'ọka omibe siri ike na n'ike n'alụ oke osime egwu onye onye maka anyị na-echeta onye oke bụ ka anyị onye anyị ji jee bụ ezi ọhịa anyị Chinedu Ọkanume na mmụ egwu abịa Chinemeze wanụ na mmụ onye nya dị ya onye ka a na-etu mgbọrọgwụ ego na oyi na ọma mbala niile asị ehol mgbọrọgwụ ego egwu na-agbọghị CEO Ọkanume Empire egwu abịa Ọkanume travel and tour
fene chukwa kanu mema mema wanya kane tu malu na wanya mama yebu na body erisi we bata bo kanu me kaku ya jiwe banye kuwa ubani aba woso die man CEO Gentle Brazil Limited Liability Company Nigeria Limited Ozoemena Nsugbe Ologboyi na ọmambala se meka ikiriti Alhaji Lawan Mohammed Sani Shagon Managing Director Iretiego Kombi Kemwere na Benin Republic Kemwere na Benin Republic A friend indeed is a friend indeed Alhaji Lawan all we are saying is thank you so much Big company na Benin Republic Iretiego Ewe Yabu Ologboyi na ọmambala Osimu Kenekwe Chifu Chinonye Chukwu debere nweke onye mmụọ Wanya ka na-etu ụwa bụ na ndụ nye mụ na ndụ enyere mụ n'ọnwụ ụwa bụ na ndụ oyi mụ ụwa bụ na ndụ wee Ozoemena Nsugbe nwere kompini moto ka a na-akpọ ụwa bụ na ndụ Transport Moto Nigeria Limited moto na-agbasiri werere n'ezi ụwa bụ na ndụ atakata abụọ onye mmụọ onye otu moda dị na mmụọ nya wee Ozoemena Nsugbe ebube ya wee ana m ekele gwugwani obi ekunie shama Progressive Union Onowu Igbo wanu Nigeria na New Delhi omeyi na ọrụ mmadụ egwu na akpọ gị alụsị nse egbe 90 na-eli atụ egwu Isikwa Igbo Onowu Igbo 90 Ije mmekwe n'Igbo 90 Kene ogene mama ogene Igbo 90 Obele nwa m Ikenna nwa m Ositad onye ntị Ide n'Igbo ede n'oyi ya wee ogene ntị eje ka nna enwe ekene Chief Management ndị ego 90 Ibe mene gị ibe mene ndị na-ejele ozi onye luwa na ọbụlụ nwanne ya ya wee ego nwe jeba nye ka ndị batazi alọta ka a bụrụ n'anya ọ bụ aishi anaghị ọnụ ngwọ o mesiri obu mbọchị wanụ na napụ ọzọ mesiri obu mbọchị wanụ na napụ niile egwu na-akpọ gị iri mere erike eziokwu a na-akpọ o mesiri obu mbọchị bịa were ugo gị o mesiri obu mbọchị bịa were ugo gị mmanwụ ndị alọjide ya na nwanne ya Onowu Nzenwa bụ na Onowu Nzenwa bụ egwu Ozoemena Nsugbe ya bụ mesiri obu mbọsisi m keneli ya ndị ọyị ya ya dịka ị na-akpọ ite wepụ Chief Lawrence Odomu
ekene ebubu kenele gị ezi oyi ka ego nwanne n'elu anyị na-aga osi mụ kenekwueli ya chief ibe anyị chukwu ekwude akalise ngene wa na-ebu ngene nwa na-abatete nwabatete bịalụ odogwu ezirozi mmadụ na-abọghị ya were ugo gị onye gị ka a na-etukwu mpụta ugo bụ ọlịlị oyim mpụta ugo bụ ọlịlị bịa were ugo gị odogwu abatete gị na-ebu odogwu Ozoemena Nsugbe anyị ekelekwu ha isi ọgọnna nwoke ọzọ odozi obodo ndị ahụ n'ike odozila obodo ọdịmma n'ọdụ ugo ego echi azụ na ala dịka anyị na-ekwuo chairman managing director Ogo Park Nigeria Limited dịka anyị na-ekwe Prophet Aruvaluezeama Igbo Chief Ozoemena na anụ uke niile onye dị ibodo ọgụ chukwu mụnyeli ndụ uke niile mmadụ ike obere nwaanyị na n'uke ga nne chairman managing director Skyview Hotel nke enwere na North ewe onye uko obodo mmegbu Prophet Aruvaluezeama agwali m unu ndị anyị na ha na-adị na mma na-akaliso ego m akpọitebe oke nwa agwọ mụrụ n'ezi ọkụ ya dịka anyị na-ekwu Chief Simon nwụ ya nna onye ka a na-ekwu ọkanụ ma ewu anụ n'ezi ọkụ ojibe a na-eli eli nọ na-eme arọra ebiri Disemba ọ na-eke mezi ọ na-eke moto ọ na-eke aparaisi ya na ego dị n'ime ya onye obili rice onye ego onye obili moto onye kwuonye ego ibe ọ bụ na o nyere gị ọ ga-enyelili gị ego n'aka ị ga-ejikwa moto ụmụnne m na nke ikpeazụ zụwa onye ka ezi owere na-esila anya wee tubu ya ịgbanyela ọkụ nwa n'ofe ezi ọkụ ide mmiri lokal gọọmenti alụzinyela ọkụ n'ide mmiri nwamusa ọnụ nwụ ya nna ọkanụ ma ewe nọ n'ezi ọkụ ọmọgọ ndị ide mmiri niile asị eho ijizikwebisa eme import and export battery inwezi battery iji anya moto chọba ọkanụ na-emezi onye na-eme import eme export na kotompụrụ ka o nwere isi ọnụ ọkanụ ewe nwanne majik mmanụ n'ezi ọkụ ọba yaba ọkanụ ma anyị na-ekwu o si m uke na-ekwueli ya ezigbo nwanne ya Chief Chukwu daa nene omeibe siri ike n'ezi ọgụ onye ka a na-etu swate wanụ n'ezi ọgụ
ọba ndị dị lasọbụ moto basi ka ọ bụ na ịchọrọ nwere ihe sụọte gbakwa mbọ mbọsị anyị ga-erute nke gị mụ na injinia wori ka ịsụkwate ka isi asụte ịsụzi nya ịma na ibe emelibe ndị mmụọ sụọte isokwana na ibe na-emele eze owele ibe iso na ndị na-egwu lililila osimuke na-ekwu ihe ship ezigbo mmadụ Francis Obi ọzọ nwoke mmọnwụ ọgwụ na-eto ihe abịa gasa silinda ka ọ na-azụ n'ime Ọnịsha do onye ka na-eti machi na-emeliwe ọnụ n'eziokwu onye mụdalụgwa ibe onye mere eziokwu ọcha na-eto o ji gasị eme ọkụ machi na-emeli eziokwu iwe eme n'ụlọ iwe eme n'anyị ka anyị dịrụga nnukwu ebe Chukwu onye bụ ahịhịa anyị na-ayọga ya bụ ọka n'ume onye asịrị m kene ndị ezigbo mmadụ n'eziokwu nwachi na-emeliwa ajụjụ m na-ajụ ị na-emekwa ọgọ ka ọka n'ume n'eziokwu ibe ji mụbe chasị mụ na silinda m akarịwo mma agbata obi na-abụ na be gị ka akpa ka e ga-eme gasị mụ na silinda m akarịwo onye kpọrọ ogbe eburu na-eme ka ogbe ebu wee nwachi na-emeliwe anụ n'ezie ọnwụ kene wee gbozie Mene Nsugbe na ebube ejebe mụ Maleji onye ka njibata Maleji ọ bụ maka ezi ọhịa anyị ihe nne na-awa n'ọbịa Maleji chebulicha na-atụ atụ oyi ọ tashiwa n'ofe oru mba aishi nwa m Uchekwube eze ọbọ onye ọkọ dịka anyị na-agwalụ wee n'anya na agbago gị na-agwa n'ọbịa na anụ dị iche iche nọ n'ọbịa ka itinyekwa uche na amara nke ga-ebu ihe nne m nwa m Uchekwube eze ọbọ bịa were ogige gị onye ọ na-eme omume na-ebe obube iso na ndị a na-egwu na Malaysia eziokwu onye Chukwu nyeli ndụ nọ n'enyi aka m na-ajụkwa Anambra steeti ọna Igbo be anyị dị na ibe Tunubu bịara eme na Anambra steeti onye mosu adịrọ mma maka onye mosu batara biye ya bụrụ maka odo weli ibe dị iche iche bụla ekweburu mma osobu na amosu na-agbakwani onye achụrụla ya gbara lelele emesie ekwutọlụta na-ejuru abụọ n'ọbụta enwe obi ọcha ewe nna kega dike na-eme Prọfet Aruvaluezeama na Pite studio na Mpọ na Warrior Ise uru kele isi ike ka onwe eze na-ekwanyepụ egwu eze Chukwu ike aka onye ntị onye achọrọ ntị ya bụ ọnụ na-egwuru ndị egwu